Akwụkwọ Esdras nke abụọ isi nke 10. O wee ruo mgbe nwa m nwoke banyere n'ime ụlọ agbamakwụkwọ ya, ọ dara ada wee nwụọ. Mgbe ahụ anyị niile kwụsịrị. Anọ m jụụ n'ezi oriọna. Ndị agbata obi m niile biliri ọtọ ịkasi m obi. Ruo ụbọchị nke abụọ n'abalị, o wee ruo mgbe ha niile kwụsịrị ịkasi m obi, na-agba m ume, ka m nọrọ jụụ. M biliri n'abalị wee gbapụ bata n'ọhịa a, dịka ị na-ahụ ugbu a. Ebughị m n'obi ịlaghachi n'obodo ahụ, kama ịnọ ebe a, ghara iri nri maọbụ ịṅụ ihe ọṅụṅụ, kama ịnọgide na-eru uju ma na-ebu ọnụ ruo mgbe m nwụrụ. Mgbe ahụ, m na-eche echiche banyere ihe m mere. Ikwere nwaanyị nzuzu, ekwela, wee zaa ya n'iwe ihe mere anyị. Maka Zayọn, ị na-ahụ iru uju anyị? Gịnịkwa ka anyị dị umeala n'obi? Ọ dị ugbu a nye nne anyị niile jupụtara n'iru uju na iru uju miri emi, ebe anyị niile na-eru uju na iru uju, ebe anyị niile nọ na ihe mwute. Mana ị na-eru uju maka otu nwa nwoke, ka ọ bụ ya kwesịrị iru uju maka ọtụtụ ndị na-etolite n'ahụ ya? N'ihi na site na ya ka ihe niile si malite. Ndị ọzọ abịawokwa. Lee, ihe fọrọ nke nta ma ọ bụrụ mmadụ niile ga-akpọrọ ha gaa n'ịla iyi. Ọtụtụ mmadụ n'ime ha ka a na-akpọkwa aha karịa. Onye ahụ nke ga-eru uju ga-efunahụ ọtụtụ mmadụ, ma ọ bụ gị onye nwe nwa. N'ihi na m tụfuru mkpụrụ nke afọ m, nke m mụrụ n'ihe mgbu na ihe mgbu. Mana ọ dị n'ụwa dịka ụwa si dị. Igwe mmadụ dị n'ime ya apụọla dịka o si bịa. Mgbe ahụ, ana m asị unu, dịka unu si mụọ ya n'ihe mwute, otu a nke ụwa si enye mkpụrụ ya. Ya bụ, ndị mmadụ site na mmalite nye onye kere ya. Ugbu a, deba mwute unu n'onwe unu, ma jiri obi ike nagide ahụhụ ndị dakwasịrị unu. N'ihi na ọ bụrụ na unu ekweta n'iwu Chineke ziri ezi, unu abụọ ga-anabata nwa unu nwoke n'oge. A ga-etokwa unu n'etiti ụmụ nwanyị. Gaa n'obodo ahụ gakwuru di gị. Ọ gwara m sị, agaghị m eme nke ahụ. Agaghị m abanye n'obodo ahụ, kama m ga-anwụ ebe a. M wee gaa n'ihu gwa ya okwu sị, unu emela otu a, kama unu onwe unu, ahụhụ Zayọn, unu ga-anọgidekwa n'ọnọdụ obi ike site na ihe mwute nke ndị Zayọn. N'ihi na unu hụrụ na Jerusalem anyị dara. E bibiri ụlọ nsọ anyị. Ndị Juu anyị alawo n'iyi. Ewedawo ebe ịchụ àjà anyị dịka ihe efu. Emenyụwo anyị n'ihe nke ihe ndọba oriọna anyị ebe dị jụụ. Ọṅụ anyị dị n'egwu bụ egbe ọgbụgba ndụ anyị. Eburukwawo anyị ihe. Ihe karịrị nsọ anyị bụ njedebe bụ aha a kpọrọ ya, bụ ihe e merụrụ emerụ. A na-emegbu ndị ikom anyị nwere onwe ha. A na-agba ndị nchụàjà anyị ọkụ. A dọrọ ndị Livaị anyị n'agha. A na-emerụ ụmụ agbọghọ anyị n'ime nwunye. A na-awakpo ndị ezi omume anyị. A na-achụpụkwa anyị. Ụmụ anyị ndị a raara nye. A na-akpọrọ ụmụ okorobịa anyị n'ohu. Ndị ikom anyị dị ike aghọwokwa ndị na-adịghị ike. Zayọn efuola ọkara nke otuto ya niile. Akara nke anyị, a na-enyefekwa ya n'aka ndị kpọrọ anyị asị. Ya mere, fechapụnụ nnukwu ihe mwute unu, tinyekwa ihe n'aka ndị kpọrọ anyị asị. Wepụ ọtụtụ ihe mwute n'ebe ị nọ, ka onye dị ike wee mere gị ebere ọzọ, ka onye kasị elu wee nye gị mee zuo ike, ọbụna nwayọọ site na nsogbu gị. O wee ruo mgbe m na-agwa ya okwu, lee, ihu ya malitere ịcha ọkụ nke ukwuu. Ihu ya na-enwukwa dịka amụma, nke mere na m tụrụ egwu ya nke ukwuu. M wee nwee obi abụọ ihe nke a kpatara. Lee, na mberede o tiri mkpu dị egwu nke ukwuu, nke mere na ụwa mara jijiji n'ihi mkpọtụ ahụ. Elere m anya, lee, nwaanyị ahụ apụtaghị m ọzọ, mana e wuru obodo, e gosikwara ebe site na ntọala buru ibu. Mgbe ahụ egwu tụrụ m, tie mkpu n'olu dị elu, olee ebe Uriel nọ, bụ mmụọ ozi onye bịakwutere m na mbụ?
n'ihi na o meela ka m daba n'oke ihe ọjọọ. Ọgwụgwụ m aghọọla ihe ure, ekpere m bụkwa ihe mkparị. Ka m na-ekwu okwu ndị a, lee, mmụọ ozi ahụ bịakwutere m na mbụ bịakwutere m. O wee legide m anya, lee, dina m ka onye nwụrụ anwụ. Nghọta m siri ike, ma debe m ma ọ bụ nwere m. Ewepụrụ m ya n'aka m, aka nri m wee bịa. Gịnị na-eme gị? Gịnị mere m ji sị m, ị nwere nsogbu? Ụkwụ na gị, na lee na ị na-echegbu onwe gị nke ukwuu. Gịnị mere nghọta gị na echiche gị ji hapụ m? Ma m mere ya n'ihi na ị kwuru okwu, wee banye n'ọhịa. Ahụrụ m maka na ahụ nke m na-enweghị ike ịkọwa. O wee sị m, bilie dịka mmadụ, na nọdụ ala n'ihu m, ka m ghara ịkọwara ọhụụ pụtara. M ga-akụziri gị ihe. Mgbe ahụ m sịrị, kwuo okwu onye nwe m, naanị ahapụla oge m, n'ihi na ahụla m ihe m na-amaghị, nnukwu ihe m na-amaghị, ma ọ bụ uche m ka aghọgburu, ma ọ bụ mkpụrụ obi m n'ọhụụ. Ugbu a ana m arịọ gị. Ọ zara m sị, gee m ntị n'ohu gị ihe ndị a ị na-atụ egwu, n'ihi na onye kasị elu m na-agwa gị, gwakwa gị gbasara onye kasị elu, ekpughewo ọtụtụ ihe nzuzo nye gị. Ọ hụla na ụzọ gị ziri ezi, n'ihi na ị na-ebe akwa mgbe niile maka Zayọn. Ya mere, nke a mere ebere maka ndị gị, meekwa ka nwaanyị dị ukwuu nke pụtara ìhè nye gị ntakịrị bụ ihe ọhụụ ahụ pụtara. N'oge gara aga, onye ị hụrụ ka ọ na-eru uju wee malite ịkasi ya obi, mana ugbu a ị hụghịzi onyinyo nwaanyị ahụ, mana obodo a na-ewu pụtara ìhè nye gị. Ọ gwakwara gị ọnwụ nwa ya nwoke. Nke a bụ nkọwa ya. Nwaanyị a onye ị hụrụ bụ Zayọn, onye ị na-ahụ ugbu a dịka obodo a na-ewu. Ọ gwara gị na ọ bụ nwaanyị na-amụghị amụ ruo afọ 30, n'ihi na e nwere 1000 afọ n'ụwa ebe a na-enyeghị àjà n'ime ya. O wee ruo mgbe 1000 afọ gasịrị ka Solomọn wuru obodo ahụ wee chụọ àjà. Ọ bụ mgbe ahụ ka nwa nwaanyị a mụrụ nwa nwoke. Ọ gwara gị na o ji nlezianya zụọ ya. Nke ahụ bụ mgbe ọ zụlitere ya nke ọma. A gwara gị, nwa m nwoke nwụrụ mgbe ọ hụrụ ihe ọjọọ ahụ dakwasịrị ya. Nke a bụ nwa nwaanyị ahụ n'ime ụlọ alụmdi na nwunye ya. Mbibi nke bịara Jerusalem ruru nwa ya nwoke uju. I wee malite ịhụrụ onyinyo ya, otu o si kasie ya obi maka ihe mere ya. Ihe ndị a bụ ihe a ga-emeghere gị. Ugbu a onye kasị elu hụtara ahụhụ site n'obi gị dum maka ya, ebe ị na-ekwu na ị bụ eziokwu na ịma mma ya gosiri gị n'agbanyeghị. Ya mere, ị ga-ahụ ìhè nke ebube ya tupu arịọ gị ka ị nọrọ n'ọhịa ebe na-ewughị ụlọ, n'ihi na amaara m na onye kasị elu ga-egosi gị nke a. Ya mere, enyere m iwu ka ị bịa n'ọhịa ebe ọ dịghị ntọala nke ụlọ ọbụla, n'ihi na ọ dịghị ihe owuwu mmadụ ọbụla nwere ike iguzo n'ebe obodo nke onye kasị elu na-agaghị atụ egwu. Ọ bụghịkwa ka obi gị dị elu. Ya mere, dịka anya gị nwere ike ịhụ dị ọcha, mana banye hụ ịma mma na ịdị ukwuu nke ụlọ ahụ, dịka mgbe ahụ ka ị ga-anụ ihe niile ntị gị nwere ike ịghọta, n'ihi na ọ bụ onye a gọziri agọzi karịa ọtụtụ mmadụ. A na-akpọkwa gị aha ịnọnyere onye kasị elu dịka mmadụ ole na ole. Ma echi n'abalị ị ga-anọ ebe a. Otu ahụ ka onye kasị elu ga-egosi gị ọhụụ ndị ahụ na nro nke ihe onye kasị elu ga-eme ndị bi n'ụwa n'ụbọchị ikpeazụ. M wee rahụ ụra n'abalị ahụ na nke ọzọ dịka o nyere m n'iwu.